ụmụnne m na ụmụnna m ele otu ọnụ ọrụ na okpukperechi ọ nwanne ọnụ nwa mbanụ awụchasịala n'umo eyi ka m gbara m igbu oge ọnụ tupu m aga n'okwu m. Ọ bụrụ na ị nọ ngala ugbo ene ị nwere secret, a very heavy secret at that, gị lege secret ahụ ana ọ nọ n'aka nwa agbọghọbịa gị na ya bụ omega enyi, ị mabe ma ị ga-alụ ya alụ ma ọ wee ha alụ ya, gị were hapụrụ ya secret ahụ trusting that ọ ga-protect ya, imega a very big mistake. Ihe ga-emebi secret karịa nwunye aṅụ, the mother of your children. Brother, chekwe ya ọfụma. Otu akwa ka ọ dịkọ na nwaanyị, n'ihi na mgbe ụfọdụ o nwere ihe nwoke ga-achọ ikwu, ọ ga-achọ ibupụta, mana ele anya ihe ọ ga-ewetara ụmụ ya n'ọdịnihu, ya sị mba. Enwere ihe nwaanyị ga-ahụ di ya mere ya wụrụ ihe ike, ọwụ ihe ga-akpọga ya prison, ọ ihe ga-eme na ụdị aṅa ya ekwete ụtụ ihe ahụ ga-ure ihe ahụ ga-eto ụmụ ya, ya emere ọnụ ya rie. Gị na ya ga-alụgodo oshigodo na marriage apụta, ya ekwete maka ụmụ ya, ya emere ọnụ ya rie. Hello, for example, echekwala na Yod enweghị ihe ọ ga-ekwu mee mere ya na ya bụ obi n'ụlọ, enweghị onye wu sent. Echekwala na mpụta mee pụtara na enweghị ihe ọ ga-akọ nwenye etiasị mgbakọ ugbo, enweghị ihe ọ ga-asị di ya mere ya. Mana two of them decided to play mature, not because na ha enweghị ọnụ, mana because of their children. Bear that in mind. Mara onye na-ahapụrụ your secret. Now, ka m gaa straight to the point. Ana m otu nwanne anyị nwoke akpọ m na phone, sị m nwaanyị mba nọ m ụzọ. Ya sị m na m were dara akụkọ n'ugbo towara ya ụmụnne. N'ọnụ nye one good reason ya ga-eji ya ga-eme ihe n'ugbo enyi ya chọrọ ime. M sị nna m ole ihe ọ gaa n'ihu gwa. Ya sị m na enwere nwatakịrị nwa agbọghọ ya hụrụ ya laikiri ya chọrọ ịlụ nwa ya na ala obi, nwa ya ji obi eri na-ehụ ya n'anya, very humble. Na nwatakịrị wiyo nwa wo mmeme eweta ego bido na-awụ ya n'ahụ because ya ji the money. Na-enwe moto ya zụrụ ọhụrụ, clean car, very expensive. Ya na this girl cruise day in this car. Ha gaa somewhere na-elodezi na lonely place. Ọ mmadụ abụọ, few shops on that road. At the exact point ihe a mere na ọwụghị obere ihe. Na hit a woman. Call this woman. Call ya na ya kọrọ ya, believing that the woman ọnwụ. Ye ripo the girl enyi ya nwaanyị nọ n'ihu na-asị gbawa run. Ye na-enye moto ọkụ, ya leda ha anya ile ma onye a nwaanyị a ya kọrọ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Ya gbawa ọsọ n'ihi na ọ nọ na hype ya gbawa ya na-agba. Ọ ya ka ya eripụrụla ihe a na-enye nsogbu. Mmụọ ya na-agwa ya that the woman na ọnwụ na n'ihi na ya kọrọ ya kolie ya elu ọlanda ya kọrọ the woman nga na ya enweghị ya nọrọgodo na nrụ ya dị convinced na nwaanyị a na ọ nwụrụ on the spot. Ndị na shops amapụtacha na mero ga-eshi na side mirror na-ele ha na-efe aka, and enwe moto bịaga ya na zenwe ike bịaga n'ihu, a gasị ma sọchọwa ya enyi ya nwaanyị na-asị ya nyanwe moto ọkụ, nyenwe moto ọkụ run na ọ wote eshi gbalaga from that situation. Few weeks later, ya bịa hụ agwa enyi ya nwaanyị be change we ya eme otu ma abụọ, ọ ga na ihe ọ na-ana ya datin na ya ga-enye ya na whether ma ya like ma ya like ya no ya what the reason ya ejiri ya nọ na hospital, ya nọ na police station na or prison or thereabout for hit and run. Na ya echetakwa na ọ ya na ya abụọ na ihe mere nụ. Ọwụ na ya eme ga business ya na hapụ ịlọta ngwa this girl ekwuwe that na ya enwe na onye ọzọ na call attention ya, and for that reason ya agaghị ekwe that she refused to be sidelined. My mba nọ ya bịa hụ nwa na ihe eyiwele blackmail, mana enweghị ya ga-eme about it. Ya wụghị onye na-egbu mmadụ, ya maghị otu ya eshi na ọ bụrụ ndị obi fere azụ na ha ga-clean this girl, wepụ ya from ya na secret aha da ya ebe ọ sị na ọ ga-eguzo were enu n'ihu kọkọlọtọ were na useless all the time. Ọ bịara na akpa ya agwa ọjọọ, okwu ya gị gwe ya ekwe ni ha ihe niile ọ na-awe mechazie gwazie that na
agreement ya na ya bụ ịbịa hụ nne na nna ya next year na ọ gaghị awụzi that next year si push ye next month ya si for what o wee si agwachakwala na otu esi apụga elo gị na udo ya anya before ihe mmadụ awuo ka onye ọzọ or else ya ekwuo ihe ya maara ya ekwu otukwu abụọ o chetara ya na ya mere hit and run ihe wute nga dị oge na mgbe ya nọ secondary school na enwere nwata nwa agbọghọbịa nta ọnwa ibe ya nwata na ibe ya rụra ya ime the girl adị ime olelenu nwa secondary school na-elebedo wayek na ya nọ SS3 mgbe ihe a mere papa ya sị o na ọ choose her education na o choose iwe family man na ya ga-alụrịrị that girl ya were osowuru ije gbapụrụ dedu mere na ya na ọzi ebe ahụ ka dedu mere na-rejistra na wayek na ke dedu mere na ka ya nọ n'ule wayek nọ ebe ahụ zi ka elechara wayek ya jụọ ya dedu mere na biznes ọ na-eme n'Ọnịcha ya nọrọ ebe ahụ na soro dedu mere na-ebaizi into business because dedu mere na-eji ego na-emekwa business and the plan ya lecha wayek gacha school chọgodo ịmụ ahịa na ọ dede ya ahụ mana ya gawazie na ngwa because ya agbagbola na ya mahụ otu eshiri dede elega ihe a kpowe ya na mpa ya ekwuzi amaghị ha kwuru mpa ya gwa ya sị ya kpola elu ya bịa lụọ nwaanyị na ọtọla nwaanyị ime dedu mere na-eso maka gịnị ka a ga-eji afọsi into marriage na ọ ka dị young na nke nwaanyị chọrọ ịmụ nwa na ya mụ na nwa onye na-azụghị nwa ya ọfụma fine nwatakịrị nne na nna ya jiri skuul ya ga-akpatu pas sọfọ ọ wakpoghị ya ọhịa ha abụọ mere agri nke nwaanyị na onwe chọkwara na ịmụ nwa si kpọlata ha ga-akpọrọ ọga mụọ nwa si hapụkara ya nwanne ya nwaanyị ọ bụ otu eshiri nọrọ ebe ya nọ mewe biznes a dede na-eme ya bịa dị very humble dị very loyal dede like gide to the extent osore kpụrụ gbawa China nke na-eme introduce adị ama ya na gali ya mgbe niile ya dị mkpa na-efe plan na ana enwe mgbe ihe ga-eru hapụrụ ihe ọwụwa maji ya gaa China first gaa second dị very happy enweghị ya na-eche n'elu ụwa na awụ dede ya na ihe ya wụkwana taa na ya mere ya na ihe ego ya kpatara taa ya na ọfụma na ọdede ya na ya eso ndị na-emedebe ọfụma na young boys na-azụta ahịa n'Ọnịcha na ego ọgọ na aha ya ga nọ the list at a very young age mgbe ya kpatara ego ya lọta sị ka ya bịa mara ahụ the girl marakwanụ ya elota ya na the girl alụọla di nwa na ọ mụkwara na ya bịa chọpụta that na parents ya back down na ha gaziri focus on that girl na ha hụrụ maka ile elu ụlọ ọgwụ gbapụta ya eri niile the girl riri even nne na nna ebawara too much the girl agbakwute parents ha nabata ya pa ya ka kwa na ọnụ ụlọ ha ka ọ nọrọ mụọ nwa n'ụlọ ha ka ọ mụọkwara nwa mụcha papa ya send ya ha back to school ị gaga elewa ya ebe nwa ya nwoke agbalagala ya nwa eluzo 1 year ebe ọ na-amụga nwa na ọ ga-achị back to school papa ya send ya the girl back to school ga elewa ya lekwe wa ya kelecha decide is lawa because of a young girl parents ya lụwa baga mahadum ye one ka ọ nọ di abịara ya alụ ọ nọ na university n'ọdị parents ya kpozi nwa ya nwoke ahụ ihe nwa ya mụrụ at the age of 18 years nwa ahụ etoo n'aka nne na nna ya na nwa mgba nọmza na nwa ahụ pụta ugbu a m ga-eche ma nwanne nwoke younger brother the only thing wụ na ọ ka ya ogologo na the boy ka ya ogologo ya wa 6 feet plus na nwa ahụ ka ya ogologo na ya ma age ya n'ugbu a na that boy presently no 17 years you decide ị ga-akpọrọzie nwa ya because of ya kpatala ego ihe adịbago while this lady now ya na ya bụ chọrọ ịlụ bidozini threaten ya now ya ga-akpọrọ nwa ya ka ọ bịa bido ele school mekaniki in fact ya chọrọ play the role of a father n'ime ndụ nwa ya n'ihi na papa ya gbadana ya ga-akpọrọ nwa ya ọwụ nwa ya nọntara nwa 17 years ka ya nọ one day ya nwa nọrọ n'ụlọ nọ naanị 5 months enyi ya nwaanyị nọntara ya ghọtaga ọ bịa na-adị fond of nwa ya ime ọ na-eme ya treat ya special nwa ya kwa na obi a na-adị ya mma ihu a na-atụ ya ọchị the girl bịa ha na obi a na-arụ ya nwa o ruo mgbe ya gwaga nwa ya si na ya ga-aga ịga hụ parents this girl even though na ọwụhụ uche obi ya chọrọ ịga hụ parents ya ka ọ wụrụ ihe ọ ga-awụ nwa nwoke sị gịnị na dadi na ya hapụga dati na ọ chọrọ ime na ya alụkwala nwa ahụ na ya alụkwala ya o na ya alụkwala ya gaghị ekwekwe ya eshiri nga bilie
ye na-ele ese nọkwa ya ga-eblame na ọnwa ya mụrụ at a young age na ọ ga nishi bịakwuo na ọka ya ogologo na ya bịa nga ọsọ sị gịnị ụgwa wee sị ya lụla this girl na ya lụla na ọ nwere ihe ya na-asụ anya in fact na ya lụla na ya lụla ya jụọ eso gịnị na ọgwa ya ihe nwa ya nwoke gbahee ọnụ ya aka gwa wee that na at that time ọ gawara China na ihe mere ihe na ọ wutere na ya amaghị otu esi agwa ya destin na ọ napụla that na anapụla peace of mind. Then ruo n'otu abalị this lady ọsọ chọrọ ịlụ a ga-eweta nwa nọ na friji si ya gbaratụ ṅụọ na onwe ahụ alcohol ya ṅụọ na ọ dị mind ya ṅụọ dị mmanya ọ dị smooth nọ ya wụghị onye alcohol mana mgbe ya ṅụtụtụrụ one full glass of wine ya bịa hụ na isi bughị ya jụ ya ebile sị antika ya laba na ya filige dizi o si no na ya nọrọ dị ya sị mba na ya filige dizi ka ya labuo na bedroom ya the thing na bịa na-ebu ya too much ya sị ka ya ga kwọsa mmiri na room ya n'ihi na the whole rooms were soaked so ọ ga-akwọsa mmiri nwa ya nwoke abanye na bathroom ya naanị ya na-use private room ya ka ọ ga-akwọsa mmiri according to nwa ya nwoke this lady na ya chọrọ ịlụ egughere ụzọ gbapụ banya n'ime bathroom ebe ahụ gọgba ya gbakwa n'oto complete ka ya etie sị mba na ọma na ya na dadi ya mega ihe ọsị ya uchi dadi ya na ya anaghị arịọ ya arịọ na ya anaghị arịọ ya arịọ na enwere secret mpa ya eji na ọ bụrụ na ya emeghị ya obiọma na mpa ya gaala prison but the fact na ya gbara ọtọ bata ebe a ọhụta na o mekwele ekwekwele ka eyiri efe ya pụọ just like that ya esi n'ụlọ apụọ na the next thing mpa ya ga-eme ọland hala kpam na Nigeria ọ gala prison na ya kọrọkwa ya na ofidiri na ọwọ na-enetisota ya na-esi agwa mpa ya okwu na ya eji mpa ya n'ọba aka na ya dị control na ya anwa hapụ ime ihe ya kwuru na lekwe mpa ya lekwe prison na ya ga-eme ka sure that bute anya mmanya maka na ọrụkwa ọ na-ekwu ihe ọgọgba ya na-ashịshị ya ma ajọ otele ma ara ma ihe niile na-akwụ ya ọgba ya jisie ya ike ihe ji ike ya ji wuru nwoke tiri ya ṅụrụ mmanya eme ya eme ihe na-ekwesịghị ime na ya emepe WhatsApp ya na ọ ga-ahụ ebe ya na-agwa this girl na-abara ya sị ya na like ihe mere that night na ọwa ihe o mere ya eme na ọ fọsụrụ eme ya achọghị ịma secret ji ya na papa ya mana ihe ọ bịara bịa nye ya mmanya bịakwa bịa ha ya mmiri bịa mee ihe o mere na ya gaghị eteki ya na ihe ya chọrọ ịgwa ya wụ na mpa ya agagharị ya elu ya nwarịkwa ya elu ọ bịa bịa lụọ mpa ya na ọ bitere ya agaghị ebitere mpa ya na ya walk out of this marriage gwa mpa ya name her prices na ya ga-agwa mpa ya ka ọ kwụọ ya the money the girl asị akụkọ na-ekwu okwu na ya ọ ya na-ekwu na ya chọrọ ya nidikwu mmụọ ọ ka na-ekwu okwu ihe ọ chọrọ walk out of gịnị n'isi ọ dịkwa ya mma ya na-arịọkwa ya arịọ ihe nwa ya kwuge nwa ya jụwa esi na o tele ya chọrọ ịjụ ya so gịnị secret ahụ mana ihe o mere ya eme ya echetakwana ya ebe ya ka akụkọ ahụ agaga ike agwụ ya mpa ya elewe sọsọ ihe ugbo ihe mere na ya si yes na ya ga-enye ya fon ọ ga-agụrụ WhatsApp ya mgbe ụfọdụ ọ na-agwa ya si ihe n'itiri ya ọ ga-elekere ihe ozuzu gị na WhatsApp ya dị ya emechi ya blọk ole o mechaa ọbịa gwa ya si eme ya blọk ma ọ wụ ya na mpa ya na polisi na BP kiri mpa ya ma ya nụkwa ndị atị na obi amapụ ya emeghekwa ya blọk ọ na-akọ ya eri nwanyị mba nọ nza from that moment ihe na-agụzi agụrụ wee ga prison you decide ya i confront situation ahụ head to head like nwoke ya ele ihe a ga-eme ya ahụ lee ihe a ga-eme ya ahụ ya nọrọ nga abaiga moto gawa ebe a ya hitiri that woman n'ihi na ya hụrụ ndị shi na shop ha gbapụta na-efe aka ya ma na that incident that memory can in them ya jụọ ese ha ga-agwa ya mana ha ga-recognize ya ka ya ga jụọ mara ma nwaanyị ahụ nwụrụ ọ bụrụ na ọ nwụrụ ka ya metie the family atone for his sins na ọ ihe ebu n'obi gawa rute Chukwu emekwere na ya ebere ụmụ nwaanyị ahụ ya kọwara ha so ọwụ obere ihe ọhụrụ ha na the man just hit that woman the woman just ọwụ obere ihe nwatakịrị nwaanyị di just nwụcha like that ọkpọ ya nwaanyị chege echiche gaghị nwunye jọ otebe aga eliri di ya this man achọrọ ịkpọgbu na the woman nọ ka na wheelchair na survive nọ ka na wheelchair ya wezụga ụlọ nwa ada ya nwaanyị galitere ishodu the girl ụzọ ụkwụ ya wa aka ya na ọ nebọ ha gafee few houses away na ọ bịara ịzụrụ ihe before moto ahụ akọ ya ọsị ihe ndị akwụgo obi ọma isi n'elu shi n'ala wụọ ya ka mmiri
ya jụọ asị na ya chọrọ inyere that woman aka na enwere onye nwere ike ịkpọga n'ụlọ the woman sị ọka ya amaghị onye ọwụ isi nwa ya bagara moto ugbo gawa na sọfọ the woman na ihe mere na ụwa na ya ga-aba dị moto na ebe ahụ adịghị fa na o wereze moto so nwa ka ya were ụkwụ na o weta nwaanyị si na-agaje erebecha agaje ya n'ihu ya were moto na-adụje erute ọtụ aka ya elekwe ndị woman nke ọ nọ na wichi a n'ihu ụlọ ya ọrụ ya ka ekururu mmiri wụọ ya n'ahụ ya elewe the woman si ya madam kedu ya sọ dị mma the woman elewe eletu anya jụọ esi akwa na onye ya gwawa esi ọ hapụga onye ya wụ na kedu ebe ụkwụ emeruru ụkwụ ya ọ wee ebe a last stage ọ gịnị mere ọ wee ego mere o ji ka nọrọ na wichi ya si yes na achọrọ itinye ya ya ọnụ na achọta ga-eme ka eme ka ọzọ elekwe na ego na ote ka aka na ama ya bandage na o kpowala but ya enweghị ya doctors ya agaghị aga ije ọfụma ma ọ bụrụ na eme ka eme ka ọzọ ejiri nwayọ olewa na mgbe ihe a kọrọ ya na ya kalichara di ya ọhụrụ agwụwa esi ebe na ọ ga-abịa laghachi back to hospital na ihe ọbụla ọ ga-ewe ya iji gị ije na ya ga-eme na nwa ya nwaanyị ada ya nwaanyị shiga enyi ya sọ ọgwụ ụkwụ ya n'aka ya ọ gacha na skuul ya sị na ọhịa a niile mere suspend ya skuul ọ gagazi skuul na na-emezi anya lest year ka elene ma ego ọ ga-adị ka erejista ya na WAEC na ihe nga elege n'ụlọ ọgwụ ubie ụmụaka ibe ya ele exam so ale and ya just licha die na ọwụ ihe ike bịara ya na ọwụ toshi di ya shiri just nwụọ ha na mmiri problem shinelu shinala ya nwaanyị ebido bewe ya gwa the woman so bezina akwa na actually ka ya megodi ihe ya bịara ime before abịa kọwa okwu ndị ọzọ nọ n'elu ije ya bịara na otu eshiri drop ọra ha ezigbo ego gwa ha na ya ga-abịachi the woman asị o ṅụọ ya na nwa ya abịa daa ya n'ụkwụ very fine girl a young girl agbata ebiri nwa ya nwoke daa ya n'ụkwụ bewe a na-ebe onye ha akwa na-asụ ya sị n'ụkwụ anụ chai na mma nwaanyị a ya efili na nwaanyị a na ọ nwụrụ ya mana nwaanyị a survive ọ dị ndụ ụkwụ aka nri ya ka ya kọrọ nwaanyị efelie ya mahụ na ya fili na mgbe ọ landịrị ọ kọrọ isi na tukwurụta ya ma na nwaanyị dị ndụ na Chineke ọwọted ya nọrọ nga ana drọp ụra ha ego bịa ntụrụ weligame lawa obiọma akpacha ya eme ka arrangement kpọrọ nwaanyị nụtara gaa ụlọ ọgwụ eme ya dị surgery na single handedly ya kwụrụ ụgwọ jụọ dọkịta so nwaanyị ọ ga-aga ije ọzọ ya si yes na ọ ga-aga ije ọzọ na UNTH Enugu na ọ ga-aga ije ọzọ na why not na ọ ga-aga ije ọzọ Chukwu eme ebere nwaanyị ahụ aga wepụcha ọkpụkpụ particles of bones asụ gbarịrị na wee shịa ihe niile mee surgery wee ihe a na-eme tigere ya yon na ote mụ na ya na-ekwu ugbu na nwaanyị ahụ bu ayon follow up nwa ya nwaanyị ahụ ya return kwala ya to school na the woman abatala na theater the woman na-eshi na theater after emechara operation na o jizi mkpara na ọ kwụrụziele ya na-ebukwe ndị family ma nri ma rice na-enye ha ya gwazie the woman that na actually na ọ ya nwa onye hitiri ya the woman say yes ọ ya nwa kọrọ ya na ọ ya nwa onye hitiri ya na ọ wụ ọsọ n'ụjọ ka ya gbara mana since ya eji hitie ya ụjọ na obi mmapụ ya efiliri na ọ gaghị survive ya efiliri na ndị community ga-agbapụta shi bịa mmere ya na moto ya ọkụ na ọ wụ ọsọ ndụ ka ya gbara until o metụ ya ịsị ka ya bịa jụọ na asị na ngas na ọ survive ya na-enwe ya ga-emeki sure na ihe mgbu ya niile na-erite ọnụ ya wepụ ya ebupụrụ ya ihe mgbu ọbụla accident ahụ wetara ya the woman ebewa gwesị nwanyị na ọgwakwa na ihe ya nọ na ya ekelekwana ya nọ na ọ wee eziokwu ọ kọrọ na ya mana o menere ihe karama nwa ya nwaanyị otijugo na skuul ma nye onye gị ha ma na ọ gbalịala o kwesịrị ka ekele na accident ihe dị mbụ nọrọ na merod na ya onwe ya kwenụ because di ya nwere ya echega echiche na ya ruru merod nso nga ebe ọ kpọrọ ya wụ ebe mmadụ ndị ji ụkwụ na-aga na ya disavụrụ ịsịkwana ya ikelekwana ya ọ gbakwa nkịtị since ahụ why ya bụ esi madam ndị ọdọ nwere na ihe ya mecha everything larute si enyi ya nwaanyị ya aza by then ya ọ mabeghị na nwa ya nwoke aka orela ihe o meghe ya si ya bịa ka ha gaa hụ nwaanyị nọ ihe hitiri ọsịwa which woman nwaanyị ya si ya bịa ka ha gaa hụ the woman na that woman ya hitiri ya na ya abụọ filiri na ọ nwụrụ that hit and run ka ha gaa lete ole wee so which woman nwaanyị nga ọ nụgbore ka shibanara si ya no na for some months na ya gaga ebe ahụ ya hụkwala ndị woman and ya take ekwen care of ha
na emene nwaanyị operation ya gwakwala ndị woman na ya nwa hitiri ya na ndị a niile nọ na road that day na in fact ọha magara ga eji mgbe ya gwara ha etie so ya nwa da woman ka ọ chọga da woman moto kpọrọ gbalaga na ahụ lekwa ule nga na ọha magara ga eji ule the woman nọ na wheelchair na ya nwa gbaghachiri back to hospital na emekwela any operation na ejizi ego that woman wee widow with a fine girl nwa ya ebiri nwa ya nwoke a n'ebe a na return kwala the girl back to school na ọbịa ka ha ga-eleta the woman ka ọ hapụ ịdị ka ya akọgagori akụkọ ọmaga na moto chanya n'ihi na o feel ihe a one thing ọ na-achọghị ka ọ were eziokwu because ọ ma ihe o ji that thing emege ya ọmaga na moto ka ọ ga-adị sure ha drive ruo ebe ahụ park ya jigwa the woman ndị a n'ụzọ ebe ahụ sị ha echetara moto ha sị no anyị nakwa icheta moto na ọ zụrụ ha ihe ya sị mba na moto akọrọ that woman one certain time na ọ chetezi na ya nwa onye kpọgara n'ụlọ nwa ya sị wejukwa ya sị yes na ya nwa akọrọ the woman na ihe eji bi ije ha that day ya jụga ese nwaanyị nwa another car na moto ahụ ihe akọrọ the woman na ya nwa akọrọ the woman na ọ kwara ya nwa return ya sị onye akwụkwọ shinalo the woman to hospital emeni operation na ifu na ụmụ ya nwa ya nwa ya otu ile na school na he na ọga na ọgbalị ya gwa ya sị yes na ya nwa ọ sị enyi ya nwa ya na-ele anya n'ihu ọma ya nọrọ in the middle ọma ma ọ dị happy ọma ma iwe he proceed to ụlọ the woman ọhụkwanụ the woman ekelewe ya guzoro ọtọ na coaches kelewe ya sị ya bịara ishe na ihe na ọwụ enyi ya nwaanyị ya na ya bụ ọnụ na moto that very day atọfụ ụjọ ọ na-eti gbawa ya gbakwa n'ọsọ ndụ because ihe ruo na ihe community nwere ike onye agha ga-adị ndọkọ ihe mere na ọwụ ọsọ ka ha gbara na ihe na ọnwa ya na ya bụ ọsọ dade ọsọ ewo ha nne kedu ha ekele chance na o kelekwere ede na that time di ya jọsụrụ nwụcha ya jọsụ luzuo di licha di so echiche mere ya zuzuru bata na mere odo moto jiri kọọ ya na ya dị ndụ na Chukwu mere ebere na enwe ihe karịrị mmadụ ime ihe ya rikọta na ihe nnọọ mmadụ ka o mere ya na nloghachi ọ laghachitara na ndụ ya infat ya na-aghọta ugbo na ọ dị esendịrị dị accident bịa kọọ ya n'ihi na nwa ya nwaanyị ahụ otu sendụrụ back to school and everything ya maghị otu ya na-eme wee na chi na-ekelekwere ya enyi ya nwoke the girl as don't mention is God no Chineke ka ha letachara ya ewerekwa ego dị ya na-echenye the woman bundle ego drop the woman etiwe na-ebe mgbe niile enye ego na-ebe ọsị Chineke nne nụkwa okele Chineke okele di ya nwụrụ anwụ niile okele Chineke okele di ya nwụrụ anwụ niile ya hapụga ha sọ ngwana na ya ga-abịaghachi enyi ya nwaanyị banyegara na moto ya na ya abụọ alawa n'ime moto o metụga okwu ya were aka anya nnọọ fesi nọ na windo na-ele na windo na ya nakwa na monitor ka ha lorutere ya pikiri nwa ya si ya bịa ka ha ga somewhere ya gakọrọ nwa ya ihe niile mere nọ si na ole anya kemgbe 4-5 months o jiri gwacha datin na enwebe much ekwu and ya gwara ke nwaanyị na ya suspend ihe ya na ya abụọ na ịga hụ parents ya na ihe ekwuru ihe ya ga-eme na okwu udo down ya ka mgbe na enwere ihe nidiri gwa ya na ọ bụzighị ụmụaka and ya chọrọ ihe ya chọrọ ime ugbu a na ọ nọ 17 years ọ na-aba ebe 18 na ya ka ya kpọrọ nwa ya nwoke gaa kọrọ ya ihe niile gaganụ ihe niile everything oru another day ya na-aga eleta the woman nwa ya nwoke abanyere ha na moto ha na-atọ esoro ga hụcha the woman ya na-aga eleta ha frequently ya ga-adrọpụrụ ha ego alụwakwanụ ka ha lụtara ya nọrọ nga gwa enyi ya nwaanyị si ya na ya enye one good reason ya ga-eji polisi eme ya arrest ọ jụwa isi why kedu ihe ya mere na ole ihe ya mere ya gwa esi na mgbe time ka ahụ ruru na ọ ga-agba ihe o mere ya pụwa gbawa nwa ya nwoke ekweghị pik n'ihi na nwa ya nwoke era nwa ya nwoke soro kpowa nwa ya nwoke ekweghị pik kpoga nwa ya nwoke ekweghị pik woga nwa ya nwoke ekweghị pik nwa nwesị ọka na-akpọ ya na ọka na-akpọ ya ka ọjọọ ya si ihe ya na-eme na okorere mpe na ọ maghị ebe ụjọ ya si abịa ya gaa na police station ga-eme entry police evidence otu o shiri nwa ya nwoke wonder age ya nwanyere nwa ya alcohol gaa hụkwa ga wakpo nwa ya nwa 17 years under age na ya ga-ahụ maka ya police officers say no nke na ọ dịka nonsense na ọ dị ha dịka nonsense ha na like treat ya ọfụma ya kọrọ police ote this lady she na blackmail ya kọkwara na police ihe ya mere na so far ya gala hụ the woman because of that ihe ha mere no this girl echena ya that woman nwụrụ ọ na-eyuzi ya na blackmail na because of it
oyo ji blackmail nwa ya nwa under age ya gburu elakpuru na-enye nsogbu na ha lekwe WhatsApp phone nwa ya ga gụrụ ote this lady shi na-threaten nwa ya bịa ka okpere ọrịa ha ya elu otu o shiri ya that day or else na nna ya gala prison na wemba na police eme ya arrest police be me arrest mgbe police be me arrest o man ihe wu yo mere police say man way police now you have the right to remain silent or so get yourself a lawyer what you say here will be used against you in the court of law ihe mere kwa ya rie ole yo le nwa nwoke ole le nwa nwoke na ele ya na ele ya si anga uru ebe o me explain so rutele ebe abia ho charges the reason ejiri me ya arrest o mere phone kpowa ma nwanne nwoke ma mama ya oyi ihe onye azụ a na-arịọ esi ebiko na ya gbaghara ewepụta okwu na ihe biko ha ma na nwa ha nwaanyị o steji ugbu a ka ọnụ na ihe biko ya mebere wepụta na ọtọga prison ugbu na ihe emebi ebe ahụ na a ga-atọ ya ime n'ime prison yard mma ya na-ebe akwụ ugbu nwaanyị na-enwe ihe wee worship mmadụ mgbe ya na-aga ileta mmadụ's lady na ọ na-enwe ihe ịtụli mma elugoro because ọ ma na ụtọ ọbụla o shedere na ya ga-drọp ezigbo ego na ya mgbabuli ya gakwa ya na ya nwa this lady agala gelete man not once not twice ma nwanne nwoke na ha nwa hụ there's presence ya n'ụlọ ha na-ekpe ekpere ka ọ dịgide mma ya mekpe na-agwa ese nwekwa ebe nwa shi mejọ na o mekpe ka ya mara ka ya nwee ike tụọ onye ọdụ ya ọma nwa ya ama na ya nwa ya nwaanyị na ọ wee ke na m jude elu unu na this guy gagarịrị prison na o figiri na o butere kwa na oshi ọgba n'obi oji sik na ya wụ na Chineke na-emere ya mara ya gaghị ije na this lady na-ejicha ya wụ na o dinachara nwunye the next one ya weta akwụkwọ niile ya jiri nwee ụlọ property or else ya ga prison na m gwa unu ga-ewuru nwoke si mee ka nwoke enwere ihe na-atụ m ụjọ not even prison ya imete okwu face okwu ha face to face ọ wụrụ prison ga-ega ihe ọbụla ọ ga-ewe ekwekwele ka mmadụ ọbụla jidere m anything a na-akpọ secret na m jụ unu na this lady o kwesịghị ị ga land hụ onwe na prison for ịrị elu na-achọ ịlụ ya kpụrụ ha kpa nwa nwoke n'ala na ọ dịghị too much bitere ya na ọ dịghị too much because gịnị o ji secret o filiri nọ naanị ya ji na egwughala ya abịa mee arrest ya gaa prison na m jụdelu unu na ihe nne na nna ya rịgo na ọ kwesịghị this girl o kwesịghị ịnweta onwe na prison yard na n'ego ebe a na-aga ezu ike na ya chọrọ ịtọ ya mkpụrụ ya chọghị ịma ihe George ga-eme ya chọrọ make sure na ya samara ya oyiri that uniform baiga in na ụnọ convince godi otherwise na ọwụrụ gị ole ihe ị ga-eme ụmụnne m onye ebe aka okwu nọ na wepụ ekwule kwucha m si ya nwanne m nwoke ya sị nwa mba nọ nza na ya ma ihe m chọrọ ịgwa ya na mbiko m ewele igwe na ya achọghị ihe ga-emebi eme ya obi na ya chọrọ mbupụtara ya ndị okwu les ndị ọwụ ga-awụ ọwụrụ ha ihe ha ga-eme na ọwụrụ ma owute m na ya ma ihe m chọrọ igwe but na mbiko na ya achọghị onye na-convince otherwise na mmapịa bupụtara ya n'aka ya nụ ya from mba ụwa ma ndị ori obiọma ma ndị obi fere azụ ma ndị na-aga ekpe ma ndị ga-agbaghara na onye ọbụla kwudelu uche ya ka elegodo majority gasị ya gaa n'ihu ọ ya gala n'ihu na ọhịa ya chọrọ ịma ụmụnne m ebupụtarala m ọnụ ke enwe nnọọ ihe ọnụ ga-agwa ya ọnụ gwa ya ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ